Boko Haram si na anyị ga-ala Maja egwelu n'ụba maja Boko Haram si n'ime iyi ga-ala maja abịma obodo maja Boko Haram si Igbo niile ga-ala maja Awụsa agbata ọka maja ọdụmegwu ojikwu na Awụsa ebeta ọka maja egwelu n'ụba maja ọdụmegwu ojikwu na Awụsa abịakwa ọzọ maja ihe eme n'ụba maja Boko Haram ndị Igbo mere gịnị maja chere na anyị ga-ala maja Boko Haram nkeribe unu na-eme maja egwelu n'ụba maja abụrụ ya kọọtụ si na anyị ncha bụ ofu maja egwu eme n'ụba maja nwa Naịjirịa si na anyị ncha bụ ofu maja ọbụ ebuga anyị maja Boko Haram ibe unu na-eme maja ibe unu na-eme maja abọkọ ikote ọkụ na abọkọ agba ọsọ maja abọkọ a ga-alụkwa maja abọkọ ikote ọkụ abọkọ ị ga-alụkwa maja egwu eme n'ụba maja abọkọ ikote ọkụ na abọkọ a na-abefa maja egwu eru n'ụba maja Boko Haram ibe unu na-eme maja ibe unu na-eme maja asị na anyị ga-ala na anyị ga-ala anyị ga-ala anyị ga-ala anyị alawa maja asị na anyị ga-ala na anyị ga-ala maja mmechi ụka bụ onye akụ na ekpochie ya maja asị na anyị ga-ala anyị ga-ala maja mmadụ anyị ga-ala anyị alawa maja alara ụka bụ onye akụ na asụcha ya maja ibe unu na-eme maja Boko Haram isi na anyị ga-ala maja na anyị ga-ala maja asịkwa ọ bụrụ Igbo Naija abụrụ ọbịa maja ọ bụ ya Naija awọ mmiri maja asịkwa ọ bụrụ Igbo Naija abụrụ ọbịa maja eyi ọ bụ ya a na-ara ana n'oji kelekwa ejide a na-ene aka mere ụba akwara na Jume studio nọmba 18 Kereta Street ụwa anyị Enugu ewere onye ewere ebe o si bịa n'ụwa onye ije ọ na-eje ka o were obe there is a problem with one Nigeria maja one Nigeria is bigger than a nation maja one Nigeria is bigger than one man maja Anambra State is bigger than Ghana maja Enugu State is bigger than Togo maja Kano State is bigger than Cameroon maja one Nigeria is bigger than a nation maja Boko Haram si na anyị ga-ana maja oke ikote ọgụ na aboki agba ọsọ maja egwu eme n'ụba maja asịkwa na anyị ga-ala na anyị ga-ala olee ebe anyị ga-alakwa maja asịkwa na anyị ga-ala na anyị ga-ala olee ihe anyị ji ala maja Lagos dị n'aka ndị Yoruba maja Abuja dị n'aka ndị Hausa maja Kano dị n'aka ndị Hausa maja Simenti dị n'aka Dangote maja Sugar Industry dị n'aka Dangote maja Sugar Mill dị n'aka Dangote maja Ọkụ bag dị n'aka Dangote maja mmanụ ọkụ dị n'aka Dangote maja ife niile dị n'aka Dangote maja bọntorulu Hausa na-aza maja Hausa ebuga anyị maja Boko Haram keribe unu na-achọ maja egwu ebe n'ụba maja asị na anyị ga-ala na anyị ga-ala maja mgbe niile asị na anyị ga-ala maja asị na anyị ga-ala anyị ga-ala maja mmanụ ụka bụ ya kpụcha ya maja ihe maja ndị Igbo kwado ekwe na anyị ga-ala maja egwu eme n'ụba maja onye ajụrụ aja ajụ onwe ya maja unu chikerewe na anyị ga-ala maja one day anyị ga-ala maja unu kwadowekwe na anyị ga-ala maja asị na anyị ga-ala maja Boko Haram ibe unu na-eme maja
nara n'osiri na anyị ga-ala maja maja Igbo niile ga-ala maja maja Igbo ọ bụrụ Igbo ma ije abụrụ ya maja maja Oyigbo ị nara kabo ya dị na aja dị na kabo ya dị na ọ dịghị ya njọ anyị anawa kabo ye ị nara kabo ya dị na kabo ya dị na ọ dịghị ya njọ anyị anawa kabo ye Oyigbo ị nara kabo ye kabo ye kabo ye kabo ye onugbo na ọ dịghị ya njọ n'ụlọ anyị anawa kabo ye ji ma ọfọ ga na ị nara kabo ya dị na Oyigbo ya jụrụ ajọ onwe ya n'ụwa kabo ya dị na ọ dịrọ ya njọ anyị anawa kabo ye ọ bụ ya kabo ya dị na ọ dịrọ ya njọ anyị anawa kabo ye Oyigbo ya jụrụ ajọ onwe ya n'ụwa kabo ya dị na ọ dịrọ ya njọ anyị anawa kabo ye eji m ọfọ na ana eyi eyi anyị anawanụ ndị Igbo ịnara kabo ya dị na ada dị na dị na kabo ya dị na ome ya mkpocha n'ụlọ anyị anawa kabo ye eji m ọfọ na ana kabo ya dị na kabo ya dị na ọ dịrọ ya njọ anyị anawa kabo ye Oyigbo ịnara kabo ye ndị obodo obudebe udeme ebudebe ma ọ dịrọ ya nrute n'ụlọ anyị anawa kabo ye anyị anawa kabo ya dị na kabo ya dị na ọ dịrọ ya njọ anyị anawa kabo ye ndị Igbo ndị Igbo anyị anawa kabo ye ndị Igbo ndị Igbo anyị anawa kabo ye ndị Igbo wa Chineke anyị anawa kabo ye Awụsa na-achọ anyị n'ụlọ anyị anawa kabo ye ya na-eme Oyigbo anyị anawa kabo ye mmebe a na-eme ndị Igbo anyị anawa kabo ye ife a na-eme Oyigbo anyị anawa kabo ye Chineke bụrụ anyị ụzọ Chineke bụrụ anyị ọzọ onye ajụrụ aja ajụ onwe ya onye ajụrụ aja ajụ onwe ya nọ ndị Igbo ndị Igbo na-ekuwe m ndị Igbo dịraiva n'ahịa m otu kaptịn na-abọ n'otu ndị ejiwe Chineke bụrụ anyị ụzọ na-ekuwe m ndị Igbo ndị Igbo ndị Igbo ndị Igbo wa Chineke ndị Igbo bụ ụmụ Chineke mmebe a na-eme ndị Igbo okwu a na-ewu ndị Igbo ala ekwere anyị na nkwa ebe ekwere anyị na nkwa ala ekwere anyị na nkwa ala Biafra ekwere anyị na nkwa Oyigbo ịnara kabo ya dị na dị na kabo ya dị na ome ya mkpocha n'ụlọ anyị anawa kabo ye anyị anawa kabo ya dị na kabo ya dị na ọ dịrọ ya njọ anyị anawa kabo ye ebe m ịnara kabo ya dị na kabo ya dị na ma ewute ya n'ụlọ anyị anawa kabo ye na-eji m ọfọ na ana anyị anawa kabo ya dị na Oyigbo ịnara kabo ye debe obodo edemede obodo na ọ dịwa ba mba n'ụlọ anyị anawa kabo ye ndị Igbo ndị Igbo ndị Igbo ndị Igbo wa Chineke anyị anawa obodo anyị obodo ekwere anyị na nkwa n'ala Biafra anyị bụ ụmụ Biafra anyị bụ ụmụ Chineke Chineke bụrụ anyị ụzọ
awụsa na-achụ anyị n'ụlọ landlord na-achụ anyị n'ụlọ ibe na-eme oyi